Okay, Sir Emeka first sent a $1 million lifeline to Nigeria's northeast. What did Mr. Emeka first send to northeast? Actually, he sent a linear accelerator machine to University of Maduguri due to the devastating flood that took place last year and claimed lives and properties of the area which the stuff happened in Borno. The person who received it on behalf of the UMTH Madugri is Dr. Ibrahim Bako. Is an oncologist on UMTH Madugri. So, and the machine is worth $1 million. Emeka from Oraifite is in Anambra State. So, the reason why I'm making this video is a philanthropist. It is good to be a philanthropist. It's good to be sympathetic. It's also good to help the needy. No doubt about that. But this is for us, Igbo people. Why I'm making this, I'm going to say it in Igbo language and I'm still going to say it in English so that the people, the world will hear me. Look, for now, if you know Igbo people all over Nigeria are highly hated by other tribes, both the north, the west, the south, and almost everybody. Anywhere you go, they want to make sure that Igbos don't exist. They are chasing the Igbos away. They don't have any reason. So the reason why I'm saying this and I'm bringing this video is just for us to see why I want to talk to my people to shine their eyes. What do I mean by shining their eyes? It has come to a time or a period that we should wake up and know what we are doing. Don't mind me, I think I'm being dramatic, but that's the way my system is. When I'm talking, I'm being dramatic or rather dogmatic, showing myself, whatever, whichever way you call it. But for the Igbos, I have to speak Igbo now, you know. Ndi Igbo, ana m ajụ ma emere ihe a eme. Sir Emeka Ofor, we all know that you reside in Satome and you're a global entity. You're a philanthropist and you have been doing marvelously well in trying to see that humanity gets a bit of what you have from your own sweat. It is not bad. And the Igbos are known for rendering gestures to the less privileged and also the needy. We all know that. But ndị Igbo, ana m ajụ ihe anyị na-adị eme na ihe a na-eme anyị emeri ya eme. Achọrọ m ịma Emeka Ofor, iwe onye Anambra, right? From Oraifite, right? Erasim na enwero hospital dị na Anambra ị nwere ike igoro this linear accelerator machine tigie n'ala Igbo. Ndị mmadụ na-asị na ya anaghị enyere onwe anyị aka, that anyị hetiri onwe anyị na anyị bụ ọka mma n'ama, that now we should go and develop our dots. They call it the dot state, the 5 states. They insult us with every language and every body language. Let me use those words. Emeka Ofor gbawa ezigbote aka were $1 million jee were jeje ndị ugwu. Ihe awu mistake Jonathan from Bayelsa mere. Jee were 200 schools were around the north. At the end of the day, ha agbakọ aka wee chụpụ Jonathan. Emeka Ofor, Sir Emeka Ofor, achọrọ m iji go obere ajụjụ. Do you have in mind of becoming governor or president or whatever? Do you want to go into politics? Maybe you have interest in all those things. But I want to be specific to you. Iwe onye Igbo. Ọ bụ na hospital adịghị n'ala Igbo, ero hospital, were ego ị nwere wee mee ya equipped, iji ego, itinye ego dị $2 million, inyere ndị ama $1 million. So na begi, is suppose you spend ebe $5 million. Yes, because see the money there. The money there. Few days ago, ụmụnne gị nwere kidney problem from Anambra. Ọ bụ na ị gere this boy ntị, ị ga-afụ a lot of people nwere kidney problem. Ebe ka ebe ha na-eje Abuja.
the Ozoka of Oka gave out 45 million for a patient that has kidney problem to be taken to hospital in Abuja. Emeka Ofor, ị ga ha arụ hospital n'Ọka wee were $5 million wee mee equipped. Enwere any hospital dị n'ala Igbo nwere that linear accelerator. Ka ihe o ji bụrụ na anyị wụ ọkamana ama, ndị ama na-achụ anyị, ebe anyị nọ na South Africa a na-achụ anyị, ndị Ghana na-achụ anyị, ndị Lagos na-akwatu isi ụlọ anyị wụ ndị Yoruba na-achụ anyị. Ị gaa n'ugwu everyday ka a na-emebi isi ihe anyị. Mmadụ bụ onye Igbo ewere ego ndị Igbo were wejere ndị ugwu. Emeka Ofor, ego gị bụ ego ndị Igbo, iwe onye Igbo, unless isi na iwu onye Igbo. Were ego gị rụọ hospital n'Oraifite ka ụmụnne gị nọ n'Oraifite wee nweta ọrụ. Ndị na-enweghị ọrụ ha ga-enweta ọrụ. Anyị na-agwa onwe anyị eziokwu, ihe m na-ekwu bụ eziokwu. Ọ bụ na isi file na ihe m na-ekwu adịghị mma, mee ka m mara na comment section, but ama na ihe m na-ekwu bụ eziokwu. Were ego ahụ ị chọrọ ịdị na dash ndị mmadụ, philanthropist, a sị na charity begins at home. I were ego ahụ ị nwere bido hospital n'Oraifite, ị rụọ ya ruruo oyi oke ị ga-arụ ya, mee equipped oke ị nwere ike, enwe ndị ọzọ ga-abatakwa support. Otu a nnọ, ọ bụ na o ruora m anyị enwenwu ihe mụnwa ga-emenwu, enwe ihe ọzọ ngota 10 bets. Yes, mana ihe m chọrọ ime ka ị mara ahụ ka a ghara ịdị na abụọ ka mma na ama. Ọ ihe m ji bido this video. Ihe m ji bido video iji correct ya gị. $1 million ị nyere is how much? 1.8 billion naira. $1 million is equivalent to 1.something billion. Nwanne, i were 1.something billion bido hospital. Ọsọkwa ya bụrụ kpọọ ya mini hospital, mee ya equipped ya aka. Nwanne, enwere onye ọbụla na-aga, ndị ọzọ ga na-abịa by na-akwụ ya ụgwọ na-receive treatment. Ego ahụ spend, you can recover it within 5 years. You can recover it times 10. I were agba $1 million jeweje Meduguri ndị ugwu si ebe ahụ bịa na be gị na-egbusisi ụmụnne gị. Ọ na-echekwa ihe eche. Enwere ihe na-eme ndị mmadụ, enwe ihe na-emezi anyị n'isi, enwe ihe na-eme anyị chezozie onwe anyị, ihe ụra na-emezikwa unu. Ị na-ewere $1 million wejere ndị Meduguri. How many million ka ị sendịrị n'Oraifite? How many ka ị sendịrị n'Imo steeti? The other time ka ndị herdsmen jere na Ebonyi steeti na Abakaliki wee gbusisia ndị mmadụ, mebisia ihe ndị mmadụ. How many million ka ị sendịrị dị Emeka Ofor? Unu ga na-agwa enwe unu eziokwu, unu ga na-ebihave ka ndị nwere ọgụgụrụ isi. Ọ bụrụ ihe ọbụla na-apụta, enwe otu m ga-esi kwugide ya kịta. Ihe ga-anụ na this boy na-eme vidio na-akparị mmadụ. Ọ bụ ọkwa mkparị. Ihe m na-ebunye gị iwu uche. Ọ bụ na ịma ihe iji the money eme, gị nye m the money, enwe ihe m ji ya eme ka m were ya help ndị mma nwere problem. Send the money to me. I will use it to help people that I know that has a lot of problem. A lot of people nọ na my group mma, nọ na my foundation nwere problem, and I also need the resources to see to them. Emeka Ofor, i were $1 million wee sendara ndị Meduguri. Ọsọkwa gị send $10 billion. Ihe a ga-akpọ gị egbe nyamiri. Yes, isi gị were godi ihe dịka 30,000 wee support dollars. Yes, gị were $1 million. Mana enwere hospital dị n'Oraifite. Iruo n'Oraifite kịta ndị na-ayọ ya ka nkụ, enwere hospital dị ya. I werezie $1 million wee go one equipment linear accelerator machine wee bunye ndị Meduguri. Ha kọrọ gị aka. Tomorrow na ebidokwe chụwakwa ndị Igbo, na-achụgharị ndị Igbo up and down, anyị ghọrọ ha ndị anụ ọhịa. Ọ dị mma, ọkwa na isi na ọ dị mma gị mere na-aga. Asịkwa m ga-enyere mmadụ aka, mana ị ga-ebu ụzọ tụpụ ihe dị gị n'anya before ị chọwa nke dị mụnwa n'anya. Tụpụ your own first before ị tụpụ my own. That is all I'm saying. Ka anyị nwee ike na-aghọta onwe anyị, ka anyị correct that impression ndị mmadụ na-ekwu na ya fụrụ onwe anyị n'anya. Ka anyị bidogodi. Charity begins at home. Ebido taa dị mma, ọ dịbara gboo. Ọ ife m nwere ikwu. I don't have much to say. That is what I have to say, and I rest my case. Thank you so much for listening, and continue to follow me. You will hear more. Thank you.